Ndị be na m ekele unu nke onye chiri ya zere Igbo wu Igbo ebe ọwụla unu nọ ana m ekele unu. Obi dị m ezigbo ụtọ na nwanne m nwoke Chidi nke na-eme I think na-arụ ọnụ media, I think if I'm not mistaken, gospel media or something. Unu ma Dr. Chidi nke hosturu most of our brothers since last week. Enwere ihe this our brother na-eme na mana ezigbo mma by iwake up ndị Igbo ka onye ọbụla nọ ebe ọ nọ, make sure that na ndị Igbo niile pụtara n'igwe bịa ka ekwu okwu gbasara ndị Igbo, chụọ nta ndị Igbo maka ihe mege n'ala Igbo. Mana ebe o si ataji m aka otu ihe niile si agagawo ndị ọ kpọrọ na-arụ ọnụ the affairs mege ihe ndị Igbo now akpọrọ World Igbo Congress. Ịjụọ m Masị, I believe also Masị na nwanne anyị nwoke Chidi, Dr. Chidi mara na ọ wụ otu a ka ihe a ga-esi adị. I don't think that na ọ ga-eme ya allow ka ihe a pụta n'ikuku because ihe Chidi, ama m na Chidi ga-adị highly disappointed with ihe ọ na-ahụ na ihe gbasara organization ndị Igbo, especially Igbo World Congress. I am very, very disappointed on them, and I believe that na ha bụ ihe na-eme nwanne anyị nwoke Nnamdi hụ such things anwụrụ ọkụ na-apụ ya n'isi ọ dịka ya kparịwa onye ọbụla, because ndị Igbo si n'ala Igbo jikere pụọ njem gawa mba ị ga-echu ego, because na ị na-abịa ibi na-achụ ego biri ị ga-amụta omenala obodo ahụ, mara ka obodo ahụ si eme omume ha, wuo ihe ndị bekee na-akpọ integration. Ime onweghị integrate to the system that na ndị be anyị gara ala bekee kemgbe gboo ama how to press telephone. Ha with very big insult to world Igbo nation. Hey, na host meeting World Igbo Congress nọ na platform this our brother they host meeting with Zoom. Onye ọla na-eme nnọọ ndị a na-eme nnọọ ka real Igbo people back home nọ na village. Eziokwu arafụla m that place. I don't know what to say. Ị na-ahụ that na ụlọ gị gbara ọkụ. Most of you people gbara ọsọ gawa America during the Biafran War. Most of you gara America after the war. Maka gịnị ka ị kwere ga US? Ị ga-agwanwu m the reason, the one thing jinjira gị na brain eji gbawa gawa America. Unu agala dị atara boga rifu chuchu unu. Enweghị ike mma n'ọkwọtụmaka, even though the leader self couldn't even tụọla ilu n'Igbo again. Ọ na-achị ịtụ ilu, ọ na-pronounce different thing, na-akọwa different thing. Ya wụ ihe ihere nyere ndị Igbo. Mana enweghị ihe mebiri emebi. Ihe mụọ na-achị ikwu ebe a, onye nọ ebe a nwere contact to that World Igbo Congress, enwe m their contact. Enwere ihe a ga-eme ka Igbo dị mma. Ọnwụghị ahịa unu ndị a na-epetegharị na-afọtagharị prọfesọ dị abịaghị. Problem ndị Igbo awụ problem prọfesọ. Problem jidere Igbo today, nsogbu a na-enwe n'ala Igbo, ala ma jiri na-penetrate our territory now. Awụhazi certificate egotara na America. Area anyị na-ahụ na-ahụ. How do we get all Igbos, all their ass united ka a power nye defense to ndị nọ n'ụlọ ka ha nwee ike push back to this full scale alamajiri a na-ekpotara anyị n'ala Igbo. And anaghị agba ka ahụ nwata eze, weta Nnamdi na-ekwu ya sis, weta ngwa ọgụ ka edifend awa territory. Onye ọbụla na-ezuzu a na-epete a na-asị ka na-etu ego na ọwụ esoche kpọkpọ bekee. Men, enwere the way enwere meeting ndị Igbo ga-akpọ mee organize. Nigeria anụ ya ha ma na-agwa abatalaga ọka. Nigeria anụ ya ha mara na agwa abataga ọka. People ebe na invite to meeting ndị Yoruba with Nigeria na-eme na Zoom and GSIT. Edere m idea before. That GSIT is more advanced than this Zoom. Meeting ndị a na-eme invite. Ịbata there, gị hụ ka ha cha prepare themselves. I want to know agitation na street. Why these people are agitating their own underground? And now they successful. Na hele ha na-achọ. They are not broadcasting whatever they are doing. Ihe ha na-anọwo meetings organized, send their out
the ID number of every meeting. Onye ọbụla ruru aka, eke aka dị ya gị tinye the password or the pin, you get in. Enye gị the number, ị ga-akpọ ka ị nwee access to the meeting, ị join ya via number. And every country, both US, Asia, Africa, Europe, landline numbers nọ there. Unu ga-eji anọ there. Gịnị ka ekwesịrị ime? World Igbo Congress. Amaghị m ebe otu si bido, amaghị m anything, but as far as unu zara Igbo, mụnwa wụ former chairman Igbo Congress na Germany. Unu nwa World Igbo Congress, anyị nwa wụ Igbo Congress na Germany. Unu kwesịrị imewo, unu chọọ ime meeting ga-aba uru. Ọwụ ha prọfesọ ọkụkọ Ugwuala, prọfesọ injinia. No. World Igbo Congress, let me remind to you what you should do as leading force of Igbo land. Reach out to all Igbo organizations worldwide. It is your duty. Normally, unu na-function ọfụma, na-eme ihe unu na-aza World Igbo Congress. All Igbo Union registered in diaspora, both in Africa, Asia, Europe, and wherever, kwesịrị ịnọ contact ha. Each new president ha, chairman ha, contact ya kwesịrị na dị up to date na aka unu bụ n'ụrụ ndị ma ihe mụ anya. Let me put it to your brain. Mgbe ị maghị mara ya bụ na eme ya, unu mara, unu na-aza World Igbo Congress ọwụ n'ọnụ. Control Igbo from every corner n'ụlọ. So now, Awụsa na-abata ọka n'ala Igbo. Masị unu jiri ho contact ahụ, unu ga-emewu, unu use GSIT program, GSIT meet, awụ Zoom. O nwere unlimited number of people and unlimited time. You can record the meeting, you can do whatever you want. You can send out numbers, and they generate numbers. People ga-akpọ, will join you, new number, everything, new password, everything, and everything is highly encrypted. Nigerian government cannot penetrate. Because of who niile ka a na-apụta na social media na-eme ma na YouTube or na Facebook, you know. Unu organize this thing. Every Igbo union, not any part of the world. But all I say in a country, and when 200 Igbo union, who need with their executives. Either any chairman and secretary. All Igbo union all over the world. He need with chairman and secretary. And we close door meeting through this program or GSIT. And one part of it, and any benefit is it's an open source. You know, it's an open source, and everything be open and free, 100% free, without any limited time. Unu mee like this, unu akpọ meeting. Ekwu okwu dị mkpa. Ihe ọwụlụ unu kwutere, unu eso ya stamp. Every chairman and their secretary now take it to their meeting. Na elidiri A and B, C. Aji akwado ndị be anyị na ihe emege n'ụlọ. Ele otu o si ruo unu. Then, ya mgbawo Igbo Union nọ na Germany, they may have their own meeting too. Every state, eme like that. Almost they got that's why I say, when a smartphone, you want a computer, you want access to internet, you will join the meeting. But all I say, no problem. A dig number, all landline obodogi, all free of charge. Get boy, join at the meeting. Manahane, Manahin Luguana, guy in Nigeria. You can join the meeting here. In Taiwan, you can join the meeting here without this thing costing you anything. Ota can need book with this here. Unu may underground or we have a social media. Couldn't make a Facebook. Yeah, I'm 100% against it. Couldn't make a YouTube because nine hammer here. Una who never having a meeting before. Unu temhane and wabako. Unu na near. Unu na here. Why must we be trumpeting whatever we are doing? My man, him to our start. Let us go invisible and organize ourselves more better. Here no there they make a meeting like one night work of Chid, Dr. Chid. These people are messing themselves. I'm totally upset. Him at that place. But I know that we can correct it. But after the meeting, I will still call Chid to talk this thing, my idea. Let's see what we can do. That's why they made this thing. Share it to everybody. Share it to World Igbo Congress and their leaders and the professors. Now, more was a bed more Korean Germany, one Imo state. And the whole line, let it be within us. Or won't be with a meeting in the meter. Will I get your contact to
Supreme Court governor in Imo State ma ọ ka Abia State. That is what Igbo people the good na ya. And a ga-eme ya make sure na a ga-etake oath. Everybody ga-asụ iyi ya mgbe etu defend ala Igbo ị ga-aṅụ iyi. A ga-atụ mmanya ekwuru inye ọchịrị dị ndị Igbo aga moto akwụgbu gị n'okporo ụzọ. Ịchọrọ ije ngige nara position a gbara higbu ogige nwụọ overnight. Otu a ka ọ kwesịrị ịdị because oge egwuregwu agaala, you know. So unu jiri eke unu ji. Dr. Chidi, ekele m gị ka iji dị mma na-aga n'ihu, but anyị ga-ekwu lera. Okay, bye bye my people, bye bye, thank you, bye bye.